No, n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri, Andy Uba bụ onye bụ former senator bụ nke na-anọchite anya ndị Anambra South apụtala ịdọ ọkwa nke gọvanọ na ya bụ steeti site na ọkọlọtọ nke All Progressive Congress APC nke dị na Anambra steeti. Ya bụ nwa amadi Uba bụ onye akpọpụtara site n'ọnụ onye bụ chairman nke APC mgbe e mere ntuli aka nke primary na ya bụ otu kọmitii nke Ogun steeti nke Prince Dakpo Abiodun bụ onye isi ya. Ladies and gentlemen, by the authority vested on me by the National Caretaker Committee of the All Progressive Congress, as the chairman of the Anambra State APC 2021 governorship primaries, I hereby declare Dr. Andy Uba the valid winner of this 2021 Anambra State APC governorship primaries. Na nke itoolu, Peter na Paul Okoye bụ ndị webụ otu egwu nke na-agụ egwu akpọrọ P-Square bụ ndị okwu ha na-apụ ọkụ n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche dịka a chọpụtara otu nwanne ha nwaanyị bụ onye asị na o jighị ego. Ya bụ nwaada bụ otu onye hụtara ya ebe ọ na-ere kunu bụ nke akpọrọ akamụ n'okwu Igbo. Onye a were ohere a gaa n'igwe ọlọrọ ọhụrụ wee kpọkwuo Peter na Paul ka ha nyere nwanne ha nwaanyị aka dịka ya bụ landlord ya chọrọ ịchọpụ ya n'ụlọ. Na nke asatọ, dịka a na-eleba anya n'ihe gbasara ọnwụ nke onye nwe ụlọ ọrụ mgbasa ozi Super TV bụ Usifo Ataga bụ onye Chidimma Ojukwu ji mma magbuo bụ onye okwu ha na-apụ ọkụ n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche kemgbe izuụka gara aga. Ya bụ nwaada gara n'ihu dịka o kwupụtara nke bụ eziokwu wee kwuo na ụjọ ọnwụ dị ya na ọ chọghị ịnwụ. Ọ gara n'ihu yọọ mgbaghara wee kwuo na o gbubeghị mmadụ mbụ na nke a bụ ya nke mbụ. Na nke asaa, Tonto Dike onye ama ọfụma bụ onye lụburu Olakunle Churchill ama ọfụma ahụtala otu agada nwoke mara mma dịka ya bụ nwaada nọ na-agọrọ ya ọfụma n'ụbọchị ncheta ọmụmụ ya. Aha ya bụ Prince Kpokpogiri. Dịka ya bụ nwaada gara n'ihu na-agọrọ ya ọfụma, ọ gara n'ihu kwupụta na ya bụ nwa amadi bụ onye ọ hụrụ n'anya ọhụrụ ugbu a. Nke isii, onye ekwurekwu ama ọfụma na-apụtakwa n'ihe onyonyo bụ N6 apụtara kwuo na dịka ọ gara n'ụlọ oriri na nkwari bụ nke akpọrọ Club n'okwu bekee na Lagos na ihe ọ hụrụ juru ya anya na ọ hụzighị ndị nnekwu nna bụ ndị a na-akpọ Sugar Daddy nakwa ụmụ nwaanyị ndị na-efegharị ebe ahụ. Nke a bụ nke o chere n'ihi ihe gbasa onye nwe Super TV Usifo nakwa Chidimma bụ nke kpatara ebe ahụ ji gbaa chakoo. Na nke ise, onye na-eme ihe ejiji ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Mike Ezinulo abụrụla onye ji igwe soshal midia dị iche iche wee kwupụta dịka o were igwe soshal midia ya kwupụta na ya bụ nwa amadi abụrụla dọkịta dịka ọ si n'ụlọ mahadum nke ESTM wee pụta. Mike Ezinulo gakwara n'ihu jaa ndị na-eso ya maka ịnọnyere ya n'oge a niile. Na nke anọ, ọkụ bọọlụ ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Victor Osimhen bụ onye okwu ya na-apụ ọnwụrụ ọkụ ugbu a dịka a na-ele anya ma ya bụ nwa amadi ọ ga-aga otu egwu bọọlụ Juventus nakwa Tottenham. Dịka ya bụ okwu na-aga, ndị na-ahụ gbasara Tottenham kwuru na ha ga-ele anya igo ya bụ nwa amadi ma ọ bụrụ na Harry Kane hapụ Juventus gawa PSG. On va vers Osimhen qui est parti dans le jeu des postes marseillais. Osimhen qui pique le ballon. 51e minute. Le match pour l'ouverture avec la vitesse de Michael Osimhen. Właśnie do szatni. Osimhen. Goal! Osimhen to kończy. Na nke atọ, onye ntụziaka nke otu egwu bọọlụ Super Eagles ekwuola na o nwere ojuju afọ nakwa ntụkwasị obi n'ebe ndị na-akụrụ Naijiria bọọlụ ugbu a bụ ndị akpọrọ home base dịka ha ga-ezute ndị otu egwu Mexico n'abalị 4 nke ọnwa Julaị na mba USA. Ya bụ onye ntụziaka gọrọkara n'ihu kwuo na obi dị ya mma dịka otu ndị na-akụ bọọlụ si akpa agwa dịka ha nọ ebe ha na-agbatị ahụ. Na
nke abụọ, onye bụbu gọvanọ nke Anambra steeti bụ Peter Obi ekwupụtala obi ojiji afọ ya dịka Valentine Ezigbo pụtara dịka onye ga-abụ onye ihu nke ọkọlọtọ People's Democratic Party PDP nke Anambra steeti. Na nke mbụ, Ezinulo Usifo Ataga bụ onye nwụrụ anwụ ekwupụtala ka ndị uwe ojii ghara ịkwụsị n'ịnwụchi nwaada Chidimma bụ onye aka ya dị n'ọnwụ ya bụ nwa amadi. Agara n'ihu kwuo ka ha lekpukwa anya ọfụma na ya bụ okwu iji chọpụtakwa ọtụtụ ihe bụ nke zoro ezo. Nke a bụ nke sitere n'ọnụ Olusegun, onye bụ senior advocate nke Nigeria, dịka ọ na-ekwuchite ọnụ ezinụlọ ahụ n'Abuja. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na Isi Mbido TV. Ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram na ndị ọzọ dị iche iche.